Igbo mma Igbo kachanụ. Ana m ekene onye ọbụla ụtụtụ ọma na ebe ọbụla onye ọbụla si, udo dịrị onye ọbụla. Abịa m iwetara unu ozi ọma, ife dị mma, maka ọ na-adị mma onye nọrọ ọ nọsi ike, ife ị na-eme ị na-emesi ike. Ịma na aha ọfụ ka a na-achọ ịbanye ife a, Disemba ka a na-abịa, ihe a na-abanye. So nsị ka m nwetara unu ozi maka ndị na-eme travel, ndị na-apụ, ndị na-abata onye ọbụla aga iji awere. So mgbe na-ewetara unu ozi na-asụ unu na ụtọ na bụla abatasịa na Disemba akọcha mmadụ ọgwụ, enye mmadụ poison. Na m ga-agwa unu ife ọya bụrụ ime ya ife ilo like na enye gị poison ma ọ na-enye gị like na akọrọ gị ọgwụ. Mgba gị ya ọ ga-abụrụ ime ite na-apụọ gị n'alụ. Owe ife ndị be anyị ji eme ọdịnala, owe ife a na-akpọ obenebe ụzọ, owe ife a na-akpọ osi ike. Ihe weta osi ike, weta obenebe ụzọ, ya achọ gunpowder, ya nke ndị be anyị na-akpọ nshi egbe. Iweta obenebe ụzọ, ị ga-eweta mkpụrụ osi ike 7. Ị ga-enye obenebe ahụ n'isi 7 times, ihe n'isi 7 times, ị ga-edobe ya n'ala. Ị ga-enye osi ike ahụ n'isi 7 times, ihe ekwu okwu na ekwubi okwu na osi ike adịghị gị iji ifele na ife ike ama mme na ndụ gị, na ihe ọbụla onye ọbụla zubeghị ọgwụ ike ma poison ma anything na mbọ maka gị. Ihe ya n'isi gị 7 times, ihe onye n'isi gị 7 times ahụ ga-ewere gunpowder ahụ mekwasị n'elu ya. Imekwasị ya n'elu ya, ihe egote essence nke a na-akpọ 99. Igote ya, ya tinye ọkụ, iwe onye essence ahụ tinye dịtị n'ọkụ n'ebe ahụ ọ dị na dịtị ga-esi gị n'alụ pụọ once. So dịka ị na-eme nke a, ọ ya adịrị gị na mma. Ọ bụkwa na o were ajụ ị chọrọ ịjụ, anyị nọkwa ya. Otu ọbụla esi jụ ya, anyị nọkwa ya. Ịghọtago? Ọ bụkwa na okwu ife ị chọrọ ịmatakwu, anyị nọkwa ya, anyị kwụchiri. So na ọ ya wa, udo dịrị unu ndị be anyị.